ma to anya gị nke ukwuu. Obi gị ga-eme m. Obi gị ga-eme m. Ma nsogbu adọrọ n'ọya mere m ji chọ ka move abalị echi. Move abalị echi ka m soro moto ya move n'abalị ahụ. So na oru ha nọ n'ụtụtụ. M ga-efoto ya ka m ruo wee bukọtasị ihe niile m ma-esendi ya. Then gbakwa moto n'abalị ahụ. Nọta ihe mere na unu ya anarugodi nke unu. Nke ị naruo nke unu. Ị naruo ome ha n'abalị na-abụ. Ị na-achịta azụ m ga-anọtago. Nke m ka ihe ọzọ ọ kwanụ ka ọ dị na mma mere m ji eje orube nke ọ na-ahụ orube nke ọ na-emechi ọnụ. After 2 o'clock, after 2.
Oh, don't want me. Beleza? Bia, batata e também cao. Bia, oh, you done no matter. I can't you. I can't. Ndi. Ai, isha washikwa mike o. Ai, ishimo. Tekule menyega. Okushi Kenya shibene go be. Otokwedu get toshia ya. Nivela no, onma wa no for sure. Wona wona ne menyega do. Oh so, anti mma kwa wa lo futu o. Haike pan. Haike to kwa. Okwa so me da no nu ba ju e mi wono jo to sina mi we. Na to shia ya okumo. Ibari me kije ngabunditi. Uncle, when I went uncle gave concrete. I gave concrete. Ebe pango hat no de ka mo. Ebe pam wow. Akwa le lofta rotso. To ngonya bruetage. Ma nora la nu dama ikavum. Eta meka o. Mo ko ran to shang ta be mbute bu mo ba to be. Kama ayi ngo ko boka kwa man to shre. Ekala to O bu mu yo bu mu. Ekala to shamu. To share o. No dumando tikwid. No dumando tikwid. Tekente ndidi la mawa. Dame ma ngo ka. Ma ngo ka ro nganya. Ekamo. Maho to ma. Ai, don't worry. Ayo, don't worry. After the interview, I'm going through all the certificates of the applicants. Aiki, you are so outstanding. You are so good. Aiki, the reason you were not employed is because you're an Abakaliki man. You need to have a new identity. You should have been most favored. You should have been the best. I've heard you. Okay, you can apply in another hospital, but don't tell them you are from Abakaliki. You can use my village as your town. I will be there to defend you. I will definitely be there to defend you. Doc, what is the crime of the Abakaliki man? Tell me what we committed. What is the crime we committed? Doc, I've been able to know that in my state, Ebonyi, that we give up employment more to people who are not from my state, even to people from Anambra. Doc, as I talk with you, the chairman of Abakaliki Rice Mill, the chairman of Motor Old Spare Parts in Abakaliki, Doc, the chairman of the Popular Timber Shade in Abakaliki are all from Anambra State. Doc, why do you hate us this much? Doc, why do you hate me? Doc, why do your people hate us so much? Why? And why do you hate me, Doc? I don't know.
I grew up and I met it. And that's not even all. That's not all. You won't believe that 4 men from Anambra State are commissioners in Ebonyi State. The Commissioner for Sports, the Commissioner for Environment, Commissioner for Water Resources, etc. Doc, if we should hate you just the way you hate us, I know you will like it. Ike, will you like it? What is the meaning of this? Doc, goodbye. Ike. That young man, Ike, almost made it quiet today. Doc, how did it make you feel so? You won't believe he told me the exploits of Anambra men in their state and how they so much loved us, but we paid them with hatred. According to him, the chairman of the popular Abakaliki rice mill is an Anambra man. The chairman of the timber chair, the chairman of the Abakaliki motor spare parts market, they are all Anambra men. We dominate Abakaliki. That is why they are called Abakaliki people. You can see how we control all the affairs in their state. How can anyone that is not from Anambra State become a market leader anywhere around Anambra State? Let alone becoming a state commissioner. Anyways, it's impossible anyway. Not a joke. If only metalonelloa, Ujirisia Buru. If only metalonelloa, Ujirisia Buru. Opone Kutalonelloa, Ujirisia Buru. Opone Kutalonelloa, Ujirisia Buru. It's only Metalonelloa, Ujirisia Buru. Opone Metalonelloa, Ujirisia Buru. If only Kutalonelloa, Ujirisia Buru. I love. Hey. Nigudi manya. Okwa mama. Ewo na-ajụ ajụ ka ị na-akọzizi. Mụ ka ị na-akọrọ akụkọ. Ị maka nna m. Akwa maka mbụ. Ewo. Enenebe jọrọ. Iwe na-ewe ha si ugbu ha. Ọsụkọ chi sugbu ha sugbu ha. Maka na ife ndị Abakaliki ị ga-ama. Ọ na-adị ma na-arụ ma n'iru ụka nkụ. Okwu ọbụla ha kwu ị ga-ama maka na ọ na-egosi n'ọnụ ha. Awafọ bụ ha. Ị na-agwazi mmụọ ma anyị ya mfụ ha n'onye Abakaliki na nna ama mfụ ndị otu nna ama. Adị m achị. Ọkwa ịma? Ị na-achịcha ha. Adị m achị. Cha maka na enwe nwa otu. Ị na-achịcha cha. Ọ ya mere nji wee hụgo anya nke ukwuu. Maka na ọsọgụ nwa bụ nwa Abakaliki makasịrị ndị Abakaliki niile, ụmụ nwaanyị Abakaliki niile, mmere mmụọ ji wee fụgo n'anya nke ukwuu. Abụ m onye Abakaliki. O mmemme n'ọnụ. Abụ m nwa otu. Mụ amana iwu nwa otu. Abụ m nwa otu. Mụ amana iwu nwa otu. Nwa otu ka m bụ na. Ọfụma nke ahụ. Ị ga-eji na m bụ nwa Abakaliki. Abụ m nwa Abakaliki. Lọlọ m iwe wena gị o. Iwe wena gị na ahụrụ gị n'anya nke ukwuu. Ọ dị m otu isi wee kọọ. Iwe wena gị o. Otu isi wee chenji. Mgbe ahụrụ gị n'anya nke ukwuu. Ewo. Ọ na-amasị. Ka onye na-ele bred. Kedu onye na-ebe a? Onye? Ya ka m. Bred ndị a nke a bụ ego one? Ọwa 200, ọwa 250, ọwa 300. Ndị ọwa elekechiri. Nwunye ndị gị mee. Nula ashọ nwunye m.
bịa ọsụmọnwe debi ọga ọ bụ lọ asha bụ ịbịara ịzụ ị ga-afụ ụgwọ meresi asha ọ bụrụ Abakaliki bụ ịbịara ịtịle ka m ga-achọ wee bịa atịchiri m nche biznes bụ m bịara ime ka Ekwuikwala njemun. Ekwuru nzuzo ọbụla njemun. Efudenu na adịga efurun. Mbada bụ nwune ọbịa ta m zụta ikwe. Kwuli bụ nwune m latụrụ ofi banyị wata ofe jefufu. Ikwulu onye gbogbo bụ ebu. Okwe kwụla ala ntị. Ichele onwe ekwe ya titi jekab nta ige bro jekab. Ọtọ awali egwe agwa. Sikwa ni jekab ọwa awa. Otu Abakaliki eme nwesh. Ọwọ jekab na anonya awata chọtụ otu obi ofi bekwe ya wata otu Abakaliki. Ma ndị ọbụla Abakaliki kwa nwune ekwe kwa wata ọtụrụ jekab ibekwe. Izuzu. Kwa ya eji ashị. Tekwekwe gide em. Ọga ibe kpatara ya bụ ọbụje ndị ọta atụtụ bai iji kebe abahụ mọnụ. Ọ ntabi gbogbo gburu n'ụfụta ikwu. Ntabi mmalị bụ aka kwuru uto asịmoke mgbogara kwuru barabata oye mebi. Ekwuru ọjikwa na-emere anyị nnọdụle ma ege redio olotọ ya. Kwele anụle enyele news lụ mmadụ 80 bụ egide ejiri oshi. Ime mmadụ 80 na 70 bụ ndị bekwe. Sọsọ ya landụ bụ ibe ekiri ekwe ekiri oshi. Ọ bụ maka ngani. Ọla ndụ ọsọ bụrụ maka gani. Timadị ibe kwe bịa kana kwasịela oshi bụ biznes. Onwe kwekwe mela abụ oshi ama eji ememe. Ekwekwe dekwa anyị achịtọdụ maka anyị fụ chichiri. La nya nje fejofu. La nya nje agba mbọ tọdụrụ anyị re. Anyị teji oshi tiela oshi. Kwabada ya nụkwa kwe nwee pen kwe wọrọ na kwala na kwe tụọ mọlị mbọm. Ga-emeta kwe nweta pen. Minode ka eke esusu. Tati ma dedere ero dere mọlị Bible. Le Chineke kere mazụlụ oyiye. Chineke oke ndị Abakaliki oyiye ekwensu. Chineke okere ndị Abakaliki oyiye ekwensu. O ekwensu kere anyị beda. Chineke ochiri anyị kala ali lekro tata anyị bakpatachi pen. Chineke kpọrọ anyị ashị. Ogere banye igire ezizi kwa elizuze gị. Ọtọ bikwe meele nta mama ya ọshịkọta eze lọnụ. Yọọ eze pịa pịa. Ọ ga-ewebeweshi. Ụbọkọ plenu le ma atụ ijekebọdụ. Gide magbu fumolu. Ọ ntabe na nkwuru evu ba jeje. Ọ ntabe nkwuru evu agba ikpe agba nji. Tekpota dị n'Igbo onye Abakaliki. Maka anyị beda ya ndụ na Chineke lekedeke. Anyị beda abịa na Abuda Amad. Ndị Abakaliki kwata jedire. Kwata ma jedom. Tọbọ ga-ekwo. Tọbọ kpọtọkpọ ngọ. Tọbụla gan. Ọ dụrụ mmadụ n'ụbịa na Abuja ndị Abakaliki bụ ọlekwa ọkpatawa ọkwụ peni. Ya nwaanyị jekebe bụ oji alụlụ. Ọkwụla ya leberela ada njọkọ ọjọọ ya ji adụta nwata anyị n'ukwu bịa wata ochie ọnụ ekpekerele wata kechara mbredi kechara mbredi nke m nwekwa n'ihe ọzọ kwa ebe mụ na gị na ọ bụ ihe ụsọ ha nwere obi m ọgwa n'ife nchọ ịgwa gị ya na-ekwu na ọkwa mụ na gị na-ebe a edefere ikwu ya ọ bụla ị chọrọ ikwu nne m nke m kere oke ife nchọrọ ịgwa gị bụ na ọ dịkwa ka Chukwu achọghị isi otu a wee gozie ọnụnụ di na nwunye anyị na-akwado gọzikwa ọnụnụ di na nwunye mụ na gị na ka otu ọzọ ihe m na-akọwa bụ na kemgbe abalị ise gara aga afụbeghị m nsọ m ansinsi a ike ọgwụgwọ nwere ife m na-emenwuzi asọ arụ anaghị ya m adịkwa m ime o ese gịnị adị m ime nke m ọkakọ mma na ịrapụrụ ihe ị na-ekwu na-eji ọnụ ga-etinye onwe gị na nsogbu na-enwere isi na ọdụ nsogbu aghọtara m ihe ị na-ekwu nsogbu na m afụrọ nsọ m kpọọ nsogbu na gịnị mee aghọtara m kọwara m ka ihe na-akọwa nke m ya ọkwa na ịdị ime ọkakọ mma na ije nwa ọgwụ kịta wepụ datin dara ị na-ata ndụ gị afọ ka m na-agwa gị mụ amarakwa ihe na-akọ isikwa na-efu m n'anya isikwa na ịchọrọ ịnụ m nkịta anụ a adị m ime isi m ka m jee wepịa
Ma de wepụ ya o. Ma de wepụ ya. Nkem. Ọ ka mma na ije ewepụ afọ ime a. Maka ọnwụ na iwepụrụ afọ ime a. Ịnọkwa nke gị o, ka m na-agwa gị o, ịnọkwa nke gị. Ọ ihe a mere ndị bụ unu a na-akpata ego tupu ha anọ nwaanyị. Ndị be anyị na-alaiki ịkpata ego tupu ha anọ nwaanyị. Achọrọ m ịkpata ego wuru a multi-millionaire a na-anụ afọ m everywhere. Ma arụ ụlọ tupu m anọ nwaanyị mụ na nwunye m ebikwana ndụ ọma hapụ ịta afọ n'ụwa. Ị chọrọ ịkpata ego. Ịma na ị na-akpata ego, ị na-amụ nwa. Ị na-amụkwa nwa ahụ, a na-arụkwa ụlọ, ihe niile a na-aga nke ọma. Anyị mee ya n'oge. O nwekwa n'ihe nwa gbochi gị. Ị na-asị ka nje wepụ ya. O nwekwa ihe na-ewepụ. Mmadụ ewepụkwa nwa ahụ. Adị m ewepụkwa ya. Ọ gakwa mma na ije ewepụ ime ahụ. Tarị na-ata mfụrụ afọ. Agwasịkwa gị mma agwago. How's the friend? Very fast. Then very soon you'll be exchanged. Yes, sir. Wow. And why are the folks from We're so late. Please don't mind me that you do too much. Jesus. And what? Dr. Eke is so kind and gentle to patients. My dear, that's why I like him so much. You know, he's a perfect gentleman that knows his work very well. My dear, he's acquainted with medical knowledge. That man is very, very intelligent. If I were him, I will just go straight ahead and open my own hospital. Straight ahead. He will teach other doctors in this hospital how to take care of people. And he works like a chief consultant. He's even better than all these chiefs. Do you know what baffles me most about him? No, he's so humble. And we always assist him and learn more from him. Assist people. Assist me, please. This only assist. You know what? You not finish saying what you want to go to service to do. Not only assisting you. You say, Make it when you take a bit, leaving with all. You give me a view. I'm going to be one of them. Only who I do. I was going to buy a mirror. I don't get a punish. I shall get. Opa shares. And my lamb, my come again. Baby, for him, Bonia number. All I want them for a day would have come along. I was answer, but one like a babe. Love like a so long weekend over. It's okay, I'll have that and what. Hey! Macalem. Yeah, Lenta. Be make sure you really know you zero lock by Jebe and Tabi watch on your name, you jelly. To be. You done your rock alone. Hey!
Ibuna getide kaiha agidi bao agidi bao Unu getide kaiha agidi bao agidi bao Unu getide kaiha agidi bao agidi bao agidi bao Monday my love. Monday my yoli. Then my go. Before, kita Only this one can happen on near Kachiko. The boy have on near Koraka Wisi. You have to Kachiko kita, or maybe Nara, Unam. Oh, your money is Kili, Ili kita fear, Arogi, and fresh. Ndewo. Erijigom. Uru anototo. Nri andia. Keta erijigom. Ine me kono na kita. Mummy mwe ko chena na afutagi kandi Abakaliki. Ona ne ameworo ge kamad. Ukika ngoza ge zu from today henceforth. Ibrozo ni Abakaliki. Ihe bubu onye Anambra bai. Cha, mecha no ge. Chikamba ge anwa kana nwambo sozo po onye Anambra. Na ne na gwa kita. Anwa kana anwa mbo sozo si na bo onye Anambra. Onye Abakaliki ka mbo anwa kana nwa. Kpọọ m ya ọzọ mbọsọ ọzọ. Ihe na-emekwa n'ọnụ m avoid. Oto ne kwan. Oto ne. Ihe etigodu mọmị m hit ndị be anyị niile. Ndị si fotonu m na ya. Ogene kwan. Na ma mara m. Ma nwanne. Ihe a kịta ide. Onwe ya na-eme gị n'isi ngwa ma ị ga-eme. Nji afọ Chineke na ya gị kịta. Ka abụọ dị ka ntị. Ngwa jiri nwayọ gaa na rum gị. Ị na-enyekwa m nsogbu mmetukwa gị eti gị. Negodi ma na ịma mma nwoke. Una anyị dị kịta. If for no ya dị ka m. I kiss it no just for 1 minute. Kiss. Kiss again. Ya buru. Onye metara ya buru. Leka m tado dị ya. Onye metara ya buru. Mune ba? Brother Ike. Adoko ama, adoko. Ngbanya. Go ice cream o. Oye te bet no na village. Jisike o la ibu ndabara agba mbọ. Ndo go shorodo. Aka kwuru to be kwa bu. Brother Ike. Onkele kwa Chineke nwune. Nkele kwa Chineke. Mgbe mecha mmenta ga bro doctor. Akwukwe ngirele kwa nwune me. Ngishire kwa ge chang wuri awelish. Wuri awelish. Wuri awelish gaere. Jisike nam. Chineke banye ekele o. Okwekwe ya dị agwa ka todo nye yo ni yerum. Todi do nye yo ni yerum. Ndidi. Brother Duba. Kele mon. Ikele wari. Mondano ge fof te gente kon de mengpot. Kele mon onye ntara ata aso mengpot. Mengpot obogon. Emekwa gon DJ ka be emesh. Kele mon. Eduwa. Kele ya. Eduwa. Ndokwa ngado. Ije ni ja kwakọ maka kpa make chanta wa kwata. Monday ngune mo ma kwanu moro no no kwame kamle ebu nam. Aya me mete ndita kwanu ndita mle ale lo sata nje goshi economy ebu lo lovely kan. Te honio. Ti ve di chelo no me da gre ko ma be vari ho aye vari. Be mete marale Chineke huru nda Abakaliki enya shin. Ibrahim me vari tamba ice cream. Ngide ku yaro ulo libe namta. Libai bengide we aro ulo karaka. Ekuware. Ekure engra ekwa engrege. Ndije ka bobula gra kwa male kwa gide penny zati azat. Ekono njete wo mloro. Ola kwa kambia aslom kakota role kwele kwe kana no me. Kwa slam bo nya Abakaliki. Ko wori anonyi bekwe.
Bukan yang dengan gabru ni siapa ikut? Bang wata no re wata gbegbe no wa mo lo mle bebu. Harus naik ke tu hin. Gbegbe no wa mo lo mle bebu. Na. Gbogbo ko nla le. Ibo nyem de tare gabru. No go evi. Ihungide kwanu kla ga blo mele na bo bi no le kanta de gi fleru mo ejo ku bencho ejo fu gele idi ndi konye di mutama o pa go nda nguli ike malunwo ihe pata na aje ga kwa lo kwa mele la bo no le ta de gi yero mo furere malisiliti didime la anya be hanu ya anya be lo pe anti juko afugo di nta dim o fe mo ze ko lo juko shineke masle jiji dudu ni kariri ya ni Ogunu be iri ara kwa. Onwe onye chiri iwe. Fuwa no funu no ta ni wi. Ndidi. Ngwa fucha jange fucha fry fe merun. No? Fry ba. Inare fucha nyang. Ndidi. E ma lo karoma. Elo nyi ba anyị. Ọ bụ onye Abakaliki lu onye Abakaliki ya enwe ugwu. Ịnụrụ ya ga free. Gị nwee ugwu. Maka na ije alụ ndị ijekebe. Ọ ga masịrị kwa ga kwa na-emeghu. Ikwu ọbụla masịrị kwa emeghu le.
Nteke lile gị iri kwa abata lụlọlek. Ọwụ dị wee gịnụ ndonu. Ekwe anụla ekwe igosi ụlọ onye Abakaliki na ọba ebe. Iti bịadịla enwu vile ka kwe nọ. Mbụkwa rerere. Ekwe a na-akpọ ụlọ alị. Akwụbe mfe andụ nọ mama. Osuri ya okuta halala ọlọm. Tọ ha ibe memeri. Na-emegharịa biznes ọnọdụ leme. Teka ọ bụla ịgba mbọ banye esheko na bromati. Ịnọ melita nganya. If stay me wa be memeri. Instance raze, mas raze. Gaste mfute. Mande afunu meka. Ufasi ngende aludo nya Abakaliki. Ana meka. Itinye ọnụ anyị esi ime anyị adanye aga n'ihu mana amarọ m ihe mere ọ na-agba akpọ nzukọ mmadụ dịka Koga ama mbịa nzukọ kedu ihe mere na Koga nọrọ Keteka nwanne ya na ebe ọ kwụrụ ọta na-eyi ebe nwanne ya nwoke ọ na ebe Yes sir. Ihe atọ ntị gị n'ala ihe ọ bụla anyị metere na nzukọ a ị ga-agwụ ya nwanne gị nwoke ịnụ ihe m na-ekwu anyị nwere ụzọ ihe atọ anyị etinye ọnụ nke izizi nụfụ na kpochi anyị ejuna ọ na-esisi nsi mara mụ na na-ekotekwa ya na-ekote anyị achọ ndị a na-amịsịsị nsị ka ha bịa mịọ nsị a nke abụọ ndị jere ịgba nkwụ mama Chinedu abịa kọrọ anyị ka ha si wee jee nke atọ bụ ịgba nkwụ nwanne Ngwuta ka o zitere anyị ozi anyị eje na Abakaliki ihe ndị a bụ ihe anyị etinye ọnụ n'abalị a ekene m unu Keteka okwu gị dị mma maka nke mbụ na nke ịbụọ dị mkpa mana nke kacha wee dị mkpa na-atụ egwu bụ agbamnkwụ nwanne Ngwuta ka etinye ọnụ na nke ahụ okwu gị edoro m anya kọwaa ya ka o doo m anya Keteka ihe nnachi ikwu bụ na m ga-atụ ego m tụọ ego abịaghị abịa maka na Chukwu na nwunye ya mana mama ji Abakaliki ka maka gịnịzi ọga Keteka ife mere na-ewu na onweghị onye ya achọ ka ọ tụfuo ndụ ya ịfụrụ Abakaliki ndụ m ka na-atọ m ụtọ achọghị m ịga Abakaliki unu na-agakwa Abakaliki unu gaa nke ọma unu batazi unu akọrọ anyị otu unu si wee gaa na mụ anọkwa na be m ihe mụ na-ekwu bụ na onye ọbụla eketere m na mụ ga-akwụkwa kama na ọ bụrụ ma iji Abakaliki Mama Edu nya ọ bụrụ na onwe onye ọzọ ga-ekwu maka mụ ga-ekwujọ m isoro kwe Mama Edu ị makwara ihe m mere o wee bụrụ na nwa gị nwaanyị jee gba nkwụ nke mbọsa Mama Edu ị mara unu bụ winchi unu na-erikwa anụ mmadụ onwe nnukwu ọhịa a na-atụ na ya ada emecha ọbụna m esoro tụọ Mama Edu ọgụ ihe ha na-eme onugbu ndị Ijekabe emechie Chineke ga-agba udiri n'anwụ ọgwa gị eziokwu ga-emeche pụta ife Mama Edu ọgwa gị emego mkpokọta agbafụta udu gbafụta n'igwe mama alị ọtụ na Abakaliki mere shepịa ọkwụrụ ọgwa enye ọrụ egoro emego mkpokọ abọfụta igwe unu na-achọdo Abakaliki ofu Ngwuta obi jụọ oge oyi ọ gwara na nna atụ ụjọ ihe na-ekwu bụ ka anyị jee ebe niile emepego ma Abakaliki ma ebe a o nwere ihe ga-eme anyị ka anyị jee na ihe Ngwuta si ka anyị jee ri ya ọ bụ ihe mụ a na-ekwu Muche Chineke gozie gị ọ dị ka ị nọ n'obi mara ihe nwanne m nwoke John si na nzi unu bifo ọ jọrọ ebe ọ chọrọ ije ọ sị na ụbọchị ahụ etinyere ihe a na o nwere mitin o nwere na vileji ọ ya eje biko ndị ọ sị na o nwere ego onye ma ọ sị na ndesara unu ma ọ bụrụ na atụba ụtụ ahụ otu o si zie m nne Koga okwu gị adịghị mma okwu gị a jọrọ njọ iwu na-achị ya adịghị ka anyị ga-eji wee mere ihe onye ọbụla nọ na ya adịghị ga-eje ịgba nkwụ nwanne Ngwuta na Abakaliki onye na-achọghị ije ya kwado ịkwapụ na ya adịghị
maka na ihe a bụ ihe anyị kwekọrịtara na anyị ga na-eme. Caretaker is gịnị? Ọga caretaker, ife mere wụ na mụ anyị edosa ego nke m ụlọ na-aga ije ọma na anabago m ụlọ na-aga ije ọma. Unu lọtara na gwa m ka unu si je. Ihe ahụ na-eme adịrọ mma mana bụ sọsọ mụnwa bụ caretaker ga-eji. Ihe na-agwụ unu ejere achọrọ m ịma mana Chineke jike niile ga-emecha efu mee ndị niile ga-eji Abakaliki ga-emecha bịa bụ unu ihe ha cheta maka na Abakaliki bụ obodo Chukwu gọzi ha ga-emecha bịa sị unu na ihe ọma ha cheta ndị gbogbo chapụrụ ezeta mgbogbo chechukwa uri ndị gbogbo gburu ọkwa ihe malụwa m ọzọ imeme ikperu Chineke ebe ntajakwado ibu onye Abakaliki onye ji gị pepe mapụ dịka anọdụ akparị ndị Abakaliki sile ndị Abakaliki bụ ndị unu lekọta akụkọbedo dịka ibe niile emele ọmụrụ gwede evishi gobede gasha gwede emekọta ibe niile emeka asịrị ibu unu gwada bụrụ unu tekenteki ịnọdege ọtọdụdure mbedo ha Chineke tekwa gị mgbe onye Abakaliki ụwa m ọzọ nta bụ kwe ha shekwa kwekọrọ ọnụ na igide efu iwu Abakaliki ihe mana ọnwata iji ka begili ya chọrọ emebisi onwe unu mmere ihe egide mmadụ ndị Abakaliki tọdụ gagara Abakaliki bụkwa kakọta onwe ezigbo nwaanyị webe na abụ ndị arụsị ori Abakaliki bụ ndị egide mmadụ ọnụ na-efuchechi ofu gụbe nwata ọnụ dege siliti bada bụ emego ebe isi Chineke na iji kọwa ịbụ onye Abakaliki lewagoro iruge ndị Abakaliki eruchi ịmara igwe Abakaliki bụ ndụ bụ ndụ na-eme ihe Chineke chọrọ ndụ bụ ndị eziokwu leta abụọ leta eme nwụkwa ege tụsịakwa ahụ gị mere onwe bịara ijekabe ndị ofu tọnụcha otu a ka isi wee kpọọ ndị Abakaliki asị ị na-ayọ m biko ka m lụọ ada gị nwaanyị. Monde ọ bụghị n'otu ahụ ịma ịgwakwa gị eziokwu ịdịkwa iche na ndị Abakaliki niile mma hai mba ịdị iche iyi ha ọha chacha maka bụgodịrị ọga ngwụta anyị na ya bi ebe a ya na ezinụlọ ya ndị ahụ bịakwa ịdị iche enwere otu ahụ mba enwere otu ahụ ịdị iche taa ka m mara na ebere ezigbo mmadụ eziokwu ma gị nwa ahụ ma ada gị nwaanyị o nwere anya nchọ n'obere akwụ na gawa anụ ọhịa ndị Chineke bụrụ ọnụ onye na-eme ka ọrụ aja ọrụ ya maka gịnị? Akwasịrị kwụsị ịkpọ m n'abalị ụna. Ịma na enwe ihe ị gwara m sị m na m abatazi na rum gị na tijie so onwe ka m sịrị ka m kwụrụ ebe a chere gị. Gị na-emekwa na kịta? Butu onu na mụ na gada agbakwanụ mba ihe natara m so na-anụ ihe na-anụ ọ bụrụ na nne m si na gịnị ya nwere mkpọtụ onye ka sịkwanụ ka ebutekwanụ
sweetheart nna nne m nke bakwa n'ụba. Ebube, eche m n'ije okwu hapụ ọbụkwa m. Okay, man, I'm afukakwana gị n'anya. I so much love you. I love gị nke ukwuu. Even self, nne m self, mụ na ya na-enwe problem maka ya na my love bara mba. Kwụsị na dakpọ m love gị. Kata na-agwa gị kịta. Otu a ka isi wee fụ m n'anya. Ndị obodo na-eme ndị Abakaliki ka ha abụrụ mmadụ. Abụkwa n'ife a na ọ bụrụkwa n'fọtụ m. Ka oke ka m gwazie gị imekwana ndị bunu self. Ndị bunu ka ndị be anyị mma. Mana ịmalụ oke wọchizi ya kịta. Mgbe ahụ ịbata na ya adịghị ọfụ. Enwe ife iji wee bata. Nna m na ọsọsọ ife a na-abụ ka iwe bata ebe. Mgbe ahụ ije ọrụ balọ iwe kwata ife ihe eji wee ṅụ garị. Ije ufolu mmadụ dozbin ịkwata ego. Na kịta ngụa ịnwezi on bicycle iji ele ice cream. Ịma na you are increasing. Chineke nna na-emelụ gị amara. You are such a handsome guy. Mgbe arụzi anụ m nabatazi ka mụ na gị na-abụburu otu. Mana ụmụ oyibo asụ asị, what God have joined together, let no man put asunder. Amụ na gị dịzie nna m biko. Ihe niile ahụ na-akọ ọba akụkọ. Ebube, biko, enwere m taịm gị n'abalị a, biko, oge adịrọ. Ka njara ụra. So ife niile a nna ayọ gị. Ụmụ ife nwaanyị mee nna aka emelụ ka gị bụ mmadụ mee ma accept. No way. Mụ no way. Monday. I love bịa nụ biko. Ị na-apụzi apụ. Ịmago ụmụ ya ihe ahazigodi n'ihe wetago so that ị na-eje obi ruo oge anị mana nke ma bụrụ arụ m enwekwa n'isi enye n'onwe gị nsogbu ịmana nke ma bụrụ nsogbu. Kedu ma ọma gị? Kedu ebe nne gị nọ? Ahụ adịrị ya? Ebee ka ọ nọ? N'ime ụlọ? Ka anyị gaa. Mamuche, asị na ọ gịnị? Ahụ adịrọ gị? Ọ bụ nnọọ tata anyị na-eji Abakaliki ka ọ ya jidere gị? Ọ ya nke a jụọ ya ejebekwa m Abakaliki. Ejebekwa m Abakaliki. Kedu ife mmadụ ya eme ọmụ mmadụ n'oke adị ka ya dị ya mama ejiro ka ezi ndị ya ejie ngwa ihe ya emekwenụ bụ kpọọ nwa gị nwoke uche ka ọ ga-gotere gị ọgwụ mbata ka m mara ka ime inugo ndo
ozugbo nnapụ ka mmechi ụzọ ụfụ ha ka ha nọ n'ilo ndị ọjịa ha ahụ pụtakwa ọzọ ụfụ ha ndị ọjịa ọzụzụzie wepụ wepụtazi gbaka m pichie dị ụzọ isizie windo kpọta apụta kịta eche na ya n'ọrịa ha ji ebe ahụ ka e were anụ ha taa pepesi ọkwa ị na ebe a bịa dinara onye ọzọ ga-afọ onye metalụ n'elu ụwa o jiri isi ya bụrụ ife onye metalụ n'elu ụwa o jiri isi ya bụrụ okwu onye kwutalụ n'elu ụwa o jiri isi ya bụrụ okwu onye kwutalụ n'elu ụwa o jiri isi ya bụrụ ije onye jitalụ n'elu ụwa o jiri isi ya bụrụ akwa mfere onye ọbụla n'ụtụtụ a kedu ebe ụfọdụ tụnyere isi n'ụtụtụ anụ a ọ dịrọ gị egwu afụbeghị m mme ebube mana afụ m ebube n'azụ ụlọ n'ụtụtụ anụ a ka ezi ihe na-emezi ya bụkwa n'ọsọ ka ndị ya danye agba ife a maka onwe ka ọ dị ma ọ bụ n'ọsọ ka ndị agba ife a ngwa mechie ụzọ a ka anyị si ebe a pụọ mechie ụzọ a ka anyị pụ ọ dị egwu eziokwu na Abakaliki tere aka mana obi amapụ na gị Chineke ga-edu anyị n'ije a ifu ihe ya eme n'ụbọ ebe o ruru na nke ngwuta na-ejere mmadụ niile ihe mmemme na ya dị ya ruzie na nke ngwuta onye ọbụla shi windo mapụ ihe mere n'ụbọ ebe Monde na Ndidi na ebe a ka anyị jide obi jee ya Chukwu ya edu anyị ka anyị gaa mana nni ga-alapụta gị ịma na nni ga-egbukwe gị olisa oge ọbụla gị na nni na-ekwe m anya ka m gwa gị ife Abakaliki anyị na-aga kwa ịkwara onwe gị ugwu ebe ahụ kwa ịkwara onwe gị ugwu olisa kwa ịkwara onwe gị ugwu oge ọbụla gị na nni kọrọsị ebe a ka anyị je ebe anyị na-eje maka ihe a iwe dị maka nkwapụ n'ụlọ aka anyị jikwa esoro aga ife ọ bụrụ na nni egbukwe ego bụ nwa ọ m ihe ebe ihe a si bịa ụmụnwa nke a ga-eje Abakaliki iji eme gịnị onye ka m na-achọ ebe ahụ je Abakaliki eme ndụ m adịghị m ụtọ ndụ m na-atọkwa m ụtọ o pịakwa mụa nkọ mekwana nwa obele ihe na ndị ala rụsigo nga vileji ha o nwere ike bifo na ahụ sef nnata adị nka bụ nga fish ọ na-azụ kpọrọ nkwụsị anyị ọ na-aka mma adị bifo na bịa mụọ mekwata na ara adịrọ m na ebe kwa eji m ndụ m egwu aghọta m ya na nkụ ị ga-asịkwa mekwa ka ara adịrọ m ejikwa m ndụ m egwu biko kwa ha onye na-eje ada m ejekwa biko ngwana ọrụgo n'omume ọkwa mbọchị a nọ na-ekwu ya unu na-eme biko na ọghọtara ihe a na-ekwu tangod na mụnwa gwara kiateka na mma nkakwa Abakaliki ọkwa ifuru ndị a niile gara ebe ahụ ha bata onweghịkwa ife ya ejikọta mụ na pụ ọzọ maka ha ya aga ebe ahụ ga-butecha ọrịa niile dị iche iche bute guinea worm bute chicken pox bute tuberculosis ọrịa oke ịma na ndị Abakaliki na-atụ oke ka afa ya ahụ Lassa fever iji ya nwoke m iji ya ha ya ebuterịrị Lassa fever maka mụa anọkwara onwe m onweghịkwa ife ya ejikọta mụ na taa ihe ma na a ga-ebiche na ya ada o nwere onye ihe ga-agbasa m na ya tupu nkwafọ nwekwa ala ka a gaba esokwa m gị biko ka anyị ihe na bọs aha akọ Abakaliki sikwa Abakaliki asịrị I am from abụ onye Imo steeti ụmụkata n'ụwa ka i were Imo steeti nyere Abakaliki ọkụ dịkwa dị n'obodo ahụ maka Imo steeti ka ife ọkụ na-acha n'elu ụzọ bụ sarasara ozi ụmụ nwaanyị ha negote adị m sam ụmụ a na-afụ n'Imo steeti so Chineke ma asị Abakaliki sikwa Abakaliki asịrị biko ka mmadụ nwee ọ gịnị dị biko na ozgo ọ bụ unu nche ime argument unu ka anyị si ka mụ n'Imo steeti abụ m nwaada Imo steeti ịbata Imo steeti ọkụ na-enwu n'elu ụzọ ha na-agba sef Abakaliki bụ obodo ebe a ọfịa juru
Hey, Oswena. I'm here in the moon. Look at I hotel on up. No, why I just buy the chest. Never John look to fever. Amara m nọ ihe mere ụmụ nwaanyị nwere ike iji aka ha n'ọnụ ọgụ ọbụla pipipipipipipipi a na-asụtọgharị Brother, you look funny. You look funny. Yeah, I ain't also ụmụ nwaanyị tọba anyị with mụ na John. And the others are not chago. You pass mụ na John. Onwe ife mere anyị ọ dị gị izu ụka na agba. Onwe ife metara egwu a na-atụ isi Abakaliki. Olisa. Nwoke na-adị ekwe n'iwe. N'ekwu na ya na-eje mefa na Abakaliki otu n'obi nwere ihe ọbụla akwa mụ na so maka atiga m ebe a otu gị na onye a ka mma gị na onye a na-ebe a ka mma ike ya mma ndị Abakaliki si unu na-akparị ya ndị Abakaliki si unu na-akparị ya Imo steeti killing goat gịnị all looking and she killing fowl na ga bi na ga Driver, kusuru moto ame meku fe na moto ase ka nyon wa mere. Na o mere me me. jere nwa. Ebe nwoke na mmawa ga anya my senior brother na-ekwu. Na biko nyoma mara hosto ka anyị sebe afọ biko. Na mere. Ọ ga-egbukwa na mmadụ oge biko. Ka nwere nwaanyị makwa na brother mmadụ brother nwe ya. Amakwa mesa on so ekwuchikwara m ntị na boss a. Ya senior brother m. Biko bịa dị na ejekwu ya na ịdụ nwaanyị tọba ya dị anọchago dị onwe. na-agwa John nwanne m okwu ọ n'oge John ka dị o wuru ọkụ ọgụọla ịnya nwaanyị ka ọ gụọla enwụrụ ebe a o si enyi nwaanyị ihe anaghị eme gị nna ọga mere ọsịsọ ị na-anye tanka mmiri mere bụ ihe nke a ọga mere ọsịsọ ị na-anye tanka mmiri ikwu senior brother ahụ ọzọ esimebe mapụ gị n'ụzọ ka mmadụ nụkwa ihe senior brother oge na-eji na mmadụ ebe mmadụ na-aga gị na-agụ senior brother makwa ọ bụrụ na nwoke ama m ọra John nwanne nke ma kekwana ihe ji nwoke a ị na-anyụzi tanka mmiri ọ ga-jide nwayọ na Abakaliki bịa nụnụnụ ịma ihe ka ga-agba n'ụzọ ihe na anyụ ya ga nwụchicha afọ na mmanya na tantiwa ga anyị mbụzie nwaanyị gị na-ewe eme maka ya ka ma ga eji Koga bịa bịa na ọga mere ọsịsọ ị na-anye tanka mmiri mmadụ nwere ebe ọ na-aga bịa nwanne m o Koga bịa ọsọ ka ị na-agba ihe akọ mamịrị ka ijere enyo mamịrị ka ijere enyo ọsọ ka ị na-agba Koga ọsọ gịnị ka anọ m ebe enega anya kemgbe anyị kwụ ebe onwe mamịrị enyo kere ọsọ nna gba ị na-asị mpanye moto bịa ka onye nụrụ ife ndị bịa ka ngwa gị bata moto anyị jebe anyị na-eje adasị m eje kịatịka Ifuru Abakaliki unu agabazi ya aka m ọ bụ jobo ga-adị ọsị na ya anaghịzi m eje ka nwere isi m ruo Ọnịcha anaghịzi m eje Abakaliki nchọ iji isi ma ruo Ọnịcha Olisa ị ka na ebe a Koga n'ịtụ ebe a erugokwa m Ọnịcha Koga bata moto ngwutakwa na onye nke anyị ama m ka ngwuta si agba mbọ na ya adị anyị na-ejere ndị mmadụ mmemme na-akpọte ndị mmadụ ka eje mmemme oruzie na nke ngwuta anyị na-akpazi ụdị agwa kedu ndị ma ihe kịta anyị nwa ma ihe ka ndị Abakaliki ma ihe kịta ngwuta bụ ezigbo mmadụ anyị nwere na ya adị anyị
Koga bata moto ka ije. Agwago ngo obi amapọ na gị. Chineke ga-edu anyị. Bata moto. Koga bata moto. Kiasi isi bata moto. Bata moto. Okwifu no mụ na nwanne mụ na Orisaba bụ. Koga bata moto ka anyị. Okwifu mere anyị. Ọbara ibu n'isi gị ka ọ dị. Nwere ike ya eme gị. Nwere ike ya eme gị. Koga bata moto. Kiasi isi mba moto. Bata moto. Nsogbu adịrị ya. Mba na gụma atụ egwu ka anyị gaba na onwe gwa ya n'oge. Ka anyị gaba. Bata moto. Ka anyị gaba. Mba nsogbu adịrị ya ka anyị na-aga. Ka anyị ga-achị.